Nwere ụzọ ọbụla ihe si wee gba mbọ n'Olukwu a ka udo ahụ onye ike bata, gbawa mbọ ahụ n'ozugbo Olukwu anyị niile. Onye ya hapụrụ Olukwu, ma nwata, ma okenye, ma nwaanyị, Olukwu bụ nke anyị niile. Ka anyị jikọọ ọkụ ọnụ mee gịnị? Dozie obodo anyị. Mbọsị m bịara oziọma ebe a, ebe ni ka m nọ ezita m oziọma wee revelation. At that moment, the Lord minister to me. Mụ gwa ndị niile a na-ebe a, onye ọbụla bụ onye Olukwu, ege ntị. Gwakwa ha afa mụ before kwuo okwu a, ka anyị na-atụ onye kwuo okwu a na Chineke si m kwuo, Olukwu, ma nwoke ma nwaanyị, mere n'obodo oyibo, mere n'ugwu Awụsa, ebe ọbụla nke ị nọ wee na-enye support ihe ọjọọ na-aga n'ihu n'Olukwu, wee na-enye support na-akpa nkata ebe ha dị n'olu, na Chineke si m gwa ụnụ na ozugbo onye ahụ wepụ aka enwe n'ofe tupu o were aka mmadụ, na ọ bụrụ na eme attempt again idebekwa Olukwu n'ihe mgbu, na anaghị emepe wee n'onye ahụ. O nwere ndị na-ebe a dịka m bịara, ọtụtụ na-ebe ndịbe m bịara ebe witness. So today ama ekwukwa na-epetikwa jise m okwu a, onye ọbụla bụ onye amụrụ n'Olukwu a si n'udo ya ha adị ka m gwu na eziokwu, onye alahụ ụlọ na ya ha ekwupụtazi ọzọ. Say amen to that. Achọrọ m ka mmadụ gụọrọ m Second Thessalonians chapter 2 verse 12.